In ordinal, there are laws. Ordinal is about law. Here jido one, here ji kwenata be our day-to-day life. Because I been a divorce. Yes. I got chota kedi here game nwoke ga-eji divorce or one year. Yes. I got chota and it will justify ihe ni no there. I been na one. Ordinal will justify kedo te shalom one. But te shalom one here, we te shalom one the other side. The only thing no diche wo ni in na Naija ato, mo na Naija no. You know that? Yes. Now, abena ike family estate. Ordinal prescribes the way, the method eteshi. Manwa motara number. In Igbo, there is no bastard. Ordinal protects every person's rights. Ordinal protects the right of wapara. Ordinal protects the right of nkenta mbime. Wona ya ga-eri ogbanne. Wapara ga-eri obi nna ya. Owe ya. Obi na mkpuke. Mkpuke wo. Mkpuke bụ the last born, yes. Ogbanne ya no. Yes, onya bụ ogbanne ya. Ebe ekwu nne. So ordinal protects this. Ordinal. So ọ bụrụ na onye ikwere na onye isu ama, onye isu nwe issue, ordinal can decide it. Kwenata. Bere hi ikpe asị ụmụnne ya agawa. But ebe ya onye Igbo na onye Yoruba nwe nsogbu ikpe with ordinal ya emebie because ha awu ofu. Ordinal nwere otu eshi mgbe eji akụ ihe ubi. Otu eshi ewe ya. Ihe ndị awe ya ordinal. A lot of people ama. Own a land, secure your future. Invest with Pine Leaf Estate and Properties Limited for your peace of mind. Dalorin. Thank you. Dalorin. This Igbo chieftaincy now, do you think that it has been bastardized or kadikwakode before? You know, you know, okay, that potency, that relevance, that purity, onwhere before. And when kai we me according do you think na will go out onwhere since over Ganiru? Okay. Well, agme good that now. This is the right time that the Igbo chieftaincy is coming back to life. Now that we have younger people who are returning to know that if you don't give yourself value, nobody's going to give you value. If you don't value that which is sacred to you, to your people, to your existence, nobody's going to. Shebi, I say, you are supposed to be an Igbo chief. No. Now, the young people are now taking it over. And it is expected and it should be encouraged. That young people like you and I should go for chieftaincy title. But kingdoms, communities, should line up. This my chieftaincy is not out of no a handsome man, Kenya, no a fair boy, no when you no. It came because of merit. Merit. Ihe onye a na-eme n'Igbo. Owo my community. Or for Igbo niile. So, kedi otu a ga-esi wee kwadie. Every kings kwesịrị nye honor to their young people. They gotta have kwesịrị, I want to bestow you or bestow upon you a chieftaincy title. Because ever since Mbu, this is a responsibility. What is it in my ways, the way I talk, the way I reason matter? Ana akpọ m ikpe. Ana akpọ m ka I settle ihe. Ana akpọ m businesses that needs trust. Ana akpọ m ka m bịa tinye kwenata. Ka m tinye aka ka m nọrọ as witness. Ka m nọrọ inata. So it is a responsibility. So as the responsibility na ka m ga-abịa mee ga were mewe nonsense. So if I was a criminal, definitely I'm going to change. If I wasn't even a criminal and maybe Patana say come jiri the office jiri me criminal, ejidogom by offer. Yes. So ke jiri offer jide umu Igbo. As in jiri ka ha responsible. Yes. So every anime may advocate sika each nwa afọ Igbo.
lọta ụlọ ka anyị were this red cap as a symbol of honor. You know that? Symbol of prestige. I were ịnọrọ n'Igbo nwee guys ị na-eko. Anyị na-edere anyị nọrọ n'Igbo anyị na-eko. Onye na-awụ onye Igbo na-ahụta ara na-agba ya. Ya na-anwụ. Ya nọ na. So onye nwekwa na onye Igbo na-anụ na that title ka na-ahụta. Ya agbalịa wụrụ ezigbo mmadụ wụrụ soro n'ime ndị ga-anọ na that red cap. Yes. Abịa na occasion ihu ndị red cap kwanyere ha ugwu. Ọ ga-eme encourage other people. But who was a red cap chief, do not desecrate that red cap. I want to make healthy living a culture in our society. The time to make exercise, get sweat. That sweat is very important. Ibana garden, give bela kokon very natural food. Or if your body need it, just in your body to choose. Hold it with every vigor, with every valor, with every self-respect, with every self-worth. Protect it, because thank you. Daalụ nne. A na-ekwu okwu ọdịnala a ọ dị ka ifu gị before, man, at least kwa ntụ n'isi. Kedu role ifili na ọdịnala as ọdịnala Igbo yana ịmụ ọdịnala? Kedu role ifili na oge play in uniting and creating that bridge to connect ndị Igbo? Kedu role ifili na oge play bụ that ọdịnala? Ị ga-ekwu ọdịnala without ikwu ihe mere ọdịnala. Okay. Ka anyị bidogodi na-eke Orie Afọ na Nkwọ. Yes. Ka anyị bido na ihe ochie, ihe tara nchara, ihe ọkpụtọrọkpụ dị n'ala Igbo. Igbo is ancient. Yes. Kedu ihe mere ha ji dịrị united, eji wụrụ na Igbo, nke ihe mere eji wụrụ eke zụrụ ebe a zụrụ, eke zụrụ ebe a na Ọka ebe a na-azụ taa weke. Yes. Eke zụrụ n'aka ebe a na-azụ na all the way Ịgba Nkene. Kedu ihe mere? Ọfọ. Ihe eji gbuo okike. Agbara. Ụfọdụ na-atụ agbara ụjọ. Na-ahụta agbara, agbara ihe ọjọọ, ekwensu. Mana agbara ihe eji gbuo okike. Eji ọfọ a gbaa Igbo niile okike. So ị na-ekwu okwu na ị chọrọ ịkpọlata onye Ịgba nke na-azụ eketa, onye ụkwụ anị na-azụ eketa, onye ịka na-azụ eketa, ndị osimiri na-azụ eketa. Kedu ihe ị ga-eji? Akwa ọdịnala. Ị ga-eji, because the Igbo ọdịnala encompasses every facet of our human endeavors. Every facet of our life, of our living, of our essence. Ordinala. Because in ordinala there are laws. Ordinala is about law. Ihe ji jide onwe anyị, ihe ji kwe na ebi our day-to-day life. Because abịa na divorce, ka m bido ebe ahụ. Yes. A ga-achọta kedu ihe ga-eme nwoke ga-eji divorce nwaanyị ya. Yes. A ga-achọta ya, and it will justify ihe niile n'ụdị ya. Abịa na ịlụ nwaanyị, ọdịnala will justify kedu otu esi alụ nwaanyị. Otu esi lụọ nwaanyị ya bụ otu esi lụọ nwaanyị the other side. The only thing dị iche wụ na ị nara ji 3, mụ nara ji 4. Ị na-ata? Yes. Na abịa na ike family estate, ọdịnala prescribes the way, the method, etu esi ma nwa mụtara na mba. In Igbo there is no bastard. Ọdịnala protects every person's rights. Ọdịnala protects the right of ọpara. Ọdịnala protected the right of nke nta mbi ime. Wụ na ọ ya ga-eri ọgba nne ya. Ọpara ga-eri obi nna ya. Ọ wụ ya. Obi na mkpuke. Mkpuke wụ. Mkpuke bụ the last born, yes. Ọgba nne ya nọ. Yes, onye bụ ọgba nne ya. Ebe ekwu nne ya. So ọdịnala protects this. Ọdịnala. So ọ bụrụ na onye ikwere na onye isu ama, onye isu nwewe issue, ọdịnala can decide it. Kwenata kpere ha ikpe ahụ asị ụmụnne ya agawa. But ekpe ya onye Igbo na onye Yoruba nwee nsogbu, ikpe wit ọdịnala ya emebie, because ha awụ ofu. Ọdịnala nwere otu esi mgbe eji akụ ihe ubi,
oteshi ewe ihe ndị a we are ọdịnala. A lot of people ama. A lot of people na adị ha ka maybe all these aqua red, we must blame the Nollywood for this bastardization of giving the wrong notion to the minds of people about ihe gbasara ọdịnala. Because akwụkwọ ọdịnala ahụta eze mmụọ ji ọja oji gịnị na ụmụ ihe those things are drama, those things are play. Ebe ka ị na-ahụ ya n'ala Igbo. So ọdịnala protects us. Ọdịnala ma gwara gị mgbe ị ga-eji akụ ihe ubi na mgbe ị ga-ewere na ihe ị ga-ahapụ. With ọdịnala, you don't take everything ị kụtara n'ubi, as in ị ga-ahapụ some for the less privileged. A ga-aga there were. Ọdịnala kwuru otu esi egbu anụ. You don't kill an animal because you want to kill. Ọdịnala protects the rights of animal. O nwere otu esi egbu. Ọdịnala protects our environment. Ọdịnala mere ka anyị nwee neatness. Cleanliness is next to godliness. Ọdịnala na. There is no dirty thing in ọdịnala. No dirty, no one single dirty thing. Ọdịnala is clean. Asị nwa mụrụ n'Aba ma ebido mụọ ihe ndị aghọta amụm ya, but na nghọta through those time travel, those teleportation na-enwe ka m ji na-ahụ ihe ndị na-ahụ ya. And that is it. Dalu, let's help you create some magic. Let's help you capture your best moments. Let's help you relive your memories. Book us now at Yarn Content Factory. Let's give your events and video production the perfect touch.